Imo one level. Mama Batiga, Otaman, thank you. Asimo Kwabala, onye no kọrọ nwanne ya Okwabala. Asimo Kwabala, onye no kọrọ nwanne ya Okwabala. Chief, Omego. Omego. He did not excited. No cotton. Very. I love the level. Ele him. Akwima nwanne m nka na-akpa atani. Atene nwune gwo katene shoes. Keno Gabon kambe tetete. Kebi Gabon no. Atene kpasakwa no block nga kpo ano block. Kpo kambe block do block ngo te mu ebube gwo foundation na Israel so. Kambe 20 year. Atene gara. Atene meta di himo mere maka Chineke. O meta di ya. Biko were ya nwanyi. Mgbe niile nọ acha ịkọrọ gị akụkọ ị ga-eche ka akọrọ gị akọ gị gbawa ọnụ fa. Were na ya nwayọ nụ. Ana m etoni na ọ gbalịrị. Ụmụaji ibe na ya pụtara izu ije ha nche elole n'ụlọ kwakpuru. Atine ekpesa blọk dochie na anyị ụzọ. Asọ ọkpọ dị akpa ịmara asọ ọkpọdo blọk. Ụzọ ole? O mere enu. Atine elole. Olole. Elu na ndụ. Olole. Atine elulo n'obodo. Olole. Enwere ihe obulo. Obu ọrịa. Ise gịnị? Asị m saa na mụ ọrịa ka o burulo. Maka ụdị ndị a na-anọte aka ote ihe ọ dị ga-anụ ada na o burula ọrịa mmenwulo ma ọ bụ na ịghọta ka ajụdị m ajụjụ ọjọọ ihe dịbụ mbụ eme eweli iwe. Lee ihe mere ka m gaa straight to the point ahụ m na ọgba aghara nọ n'ime. Atane bụ kemikal lo. O nwere kemikal atane bụ lo. Kemikal a na-agwa gị iwe gị na bafote gị were akwụkwọ rajuo n'ime irugharị akwụkwọ otu esi erugharị akwa n'ime mmiri nwangele ihe ga-anụ $100 ma gị hụ 1000 ọpa kemikal alụ ọ ya hụ na anyị eme ekele ya Chere ese nwere ihe obulo kemikal eweta akwụkwọ wee gị ya n'ime ya gbanwe ego chere ma ga nwete mma osisi akwụkwọ niile nọ ngo ugbo agwụla na nweta m mma gbusi ọwa ahịhịa nkịtị ka ekwure leke akwụkwọ gburu ohisi gbuda n'ala. Ana m asị m fụrụ ogbe osisi na-ebu ya na mmiri. Ya ihe na-ekwu akwụkwọ white sheet paper like paper ọ ga-adị ka paper. Ịgbapụkarị na gị a chee emezi gị sampụ ka emezi gị ihe a wego ka asara ka ke m sara m ke n'ọnụ 5500 ka ịhụrụ ya n'ọnụ 5500 ka m sara ke. So ihe ị ga-eme ugbu a bụ na ị ga-abịa kụọ ego ị na-edere capital ị ga-achọrọ m ego ọrụ na enwere cash ị nwere n'ụlọ gị ga-weta ya ka anyị ga-azụọ pepa ahịa nkịtị anyị ga-azụ pepa white sheet bee ya kịrịkịrị rajuo ya n'ime kemikal ya agbara ya na $100 gị nwekwe na ego ndị ego a na-agwa gị o dipendịrị ụdịrị ego ị chọrọ inwe enwe ego ole ị wetaniri o determine ego ole ị ga-enweta and otu a m ji gwa gị ihe a na otu a m kọrọrọ gị ihe a na gị ghọta ya ọ dịkwa ka secret ebenyela ị ga-akọrọ nne ị ga-akọrọ nna ị ga-akọrọ ndị enyi ị ga-akọrọ ikwu na ibe onye ọbụla ị gwara ya lekwe gị lekwa ọnwụ. Chere ya na amakpụrụle m n'ime secret society. Ọjọsụ yie oyiri ka yiri secret society mana ọwụcha dị ya ma ọ wụkwa ya oyiri ọjọsụ yie too. So ị ga-agbalị na enwe ihe unu nwere ọwụ na inwe cash at hand ile onye ga-ebite ọ enwe ihe ndị unu nwere ike ire were rete capital ịchọ ihe ị ga-ere. Chere otu ịkọla m ihe ugbu a nne m agada anọ nke nna m ji anọ ikwu agada anọ ibe agada anọ ihe wa agwara ya otu ịgwara m mgbe ịgwapado ihe naanị m ga-ebu ya n'obi ya nyọọ m. So enwe ihe ị nwere ire ka ire ezie money ka anyị were zụta pepa a ga-eji akọntinu. Onwe ihe m ga-ere ihe m ga-ere biko ewekwuligbe unu na ndụ nwere kemikal ele ihe unu refọrọ ọnụ na-eresichala at least unu na ndụ nwere nhụtụrụ ụzọ ọmarị ote by now alụ na agwụlanụ ma wee ebe ka unu rele even reke ndị nebo. Mba ịma na ọwụ nwe kemikal ọ my brother nwe kemikal ma ihe o nwere ike o nwere capital ma o nwezi ya achọzi ihe ndị ọ ga-ere mana nke ahụ na webitere m sọm na dị kemikal ka mụ na gị abụọ were nyere onwe anyị aka.
mana gị na ụbịam mgbe niile gị na-amaka ụbịam gị na ụbịam na-egwuri na-achị achọrọ m ịrapụta gị na mkpọpụta gị from that situation. afọma gị akpọọla n'ala na m ịhụọna m n'anya too much too much ka ịkpọpụta m na ụbịam ịkwa ụbam ihe owote m chiri pụta n'ime gị obinigwe parakwa tole gị bịa n'ọsọ oke nwebere ihe unu agara nga ọnụ kpamkpam ma awa otu nga nọ n'ugbo anụ ndị Nwangele niile na ụba ezuole ụba na ezi na ụba ezuole na famili niile nga ndị beku niile abarịala n'ọwashi But my brother onye nwe chemical enwebe onye agwara chekwe enwebere onye ebe ka ọ nọ ihe erutere aka ma awa otu onye even your blood brother ndị gị na ha si n'otu blada pụta eziri m ihe ọjọọ si m akọrọ gị fe mba nna m ọwụdị ihe ọjọọ ihe m ji ajụ maka asụ charity begin home onye ọbụla hụrụ ezi ụzọ ga-ebu ụzọ ji nwanne ya tupu ya na-aga mba otu ịhụrụ ụzọ ọma na ugbu a mpagokwa ozirigbo mụrụ na ụmụ nwoke ọ nụrụ ụzọ hụ naanị ndị nwoke na isii ndị nwaanyị at least ha niile gba anụ ha niile ga-awụrụ gwele Dangote ma isi m ga-awụ tupu gaa na-abịawa gị isigwo nnọọ ihe ha aka Nwangele gafee Amụsa gafee Ata gafee Nkwume gafee isi nje aba Shinkwere gafete gafee Ama Ibu gafee chaa ebe Ụmụdibi kama Ata na Ekwe rutezi Ekwe bịawa Ụmụduru ka ị bịa mee m ọgaranya ndị nga ọ na ụbịam kwurele ha ebe keke overripe honiness ya ihe ha na ịhụrụ m n'oke anya ijiri bịawasị ime m ọgaranya ma bịa ka makpụrụ nga ọnụ na m iwu onye oshi ọsị m imega enyere ahụrụ ka ọwụ ka ọ nkịtị so m ga-akpọgo onye oshi mmadụ na iwu onye oshi ma ejiri otu etie ya ekpụsị gị na ịwụ ha ndọrọbịrị ahụrụ anya eshi ahụ dịkwa oshi abalị dị egwu ka gị uwe oji akpa ezu ka ị nyafere akpa ote shiri ọnwa ike shiri apali gra ndọke nwa bingo gra nọ aga m anwụ taa aga m anwụ echi bịawa nọ gị lecha onye ị ga-eme ọgaranya ya wụrụ mmiri asị ngị na achọrọ m iwe ọgaranya by fire by force asị ngị na achọrọ m iwe ọgaranya by fire by force gịnị mere mgbe ọbụla nnọọ mmadụ hụ ihe ọma otu asị ka o nyere gị aka ya na-agba gị n'ahụ ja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  mgbe niile gị na-ayọrọ ịbara n'elu oke nkume wụ ụbịam ọ gịnị na-emede gị ahụ na ngo anọ itinye na-erugharịkwanụ gị n'elu ọgaranya ahụ na ngụ nwoke wayo ibuchirila akpa agwụ nna gị o jiri kụpa ọfọ ka mgbe esi bụrụ ahụhụ nyere ahụhụ kụrụ ekure n'aka bịaba bụ nnọọ gị chọcha nnọọ nga ị ga-ewegbute ọgaranya ya wụrụ na my own family ị ga-eme m Dangote gị wụrụ dangwurugwu ọwụ ihe ọjọọ nwa mbulie ha akpa ọfọgụ burukwa akpa kemikal ejikwa kemikal sapụ gị ụbịam ke ga-enwe nsogbu si nga azụzụ pụọ ụbịam ke ga-enwe nsogbu echemije akwụkwọ lekwa tinye nwunye gị nwoke nga na ugbo nwa na-ebu ọrịa egbu orie kpọsara blọkụ ọ kpụrụ nga kamgbe tetete ndị nwaanyị m kwere tewe ime hapụga nwatakịrị mmadụ nwatakịrị nọ ga-achị oke ya ghara ka olulu o butere kemikal ị ga-eji ewe ka ya bụrụ m onye mbuzi ị ga-ebuza m ga-arịsịala gị ala nye gị ego ya iji gbachacha iwere nke a rie m ego itinye ego iji akpọ ndị ụmụ nwaanyị na krismas ọ bụda awa ọkụrụgọ ị na-ebughị gịkwa akpa akpọmsikwoke chiri gị aka na awụchikpo gị n'ala ibi believe m na-ewu mmadụ adị m sure na ewu mmadụ kedu onye wụ mmadụ ọ dịghị possible na ewu human being onye wayo ị na-eme ka ụlọ echefuru ịgba penti mgbe niile nọ na-ezuzu ka a gbara gị penti gị nyajụ akpa ote dị mkpa ọma dị ote ikpu enye anya hapụ anya ọ bụrụ na ịhụ ụzọ ịma ihe bụ ihe anya na-anọ gị n'anya gị na-agajega ka ozu nwụrụ na aksidenti na-enwe ahụ dị ihe eji eme gị gara nwa he nwee ha amụma ịbịara bịa ime m ọgaranya nwa afọ Igbo dị ka m nọ ịmadụ na amụ m anya I have two naked eye anya m ote m anya ozugbo ị batara ozugbo ị gwara m sị nwunye gị nwoke elo n'obodo ọrịa lo because the next thing nwunye gị oge eji ebu elo ọrịa ya budo ọrịa lo gị kpọ m onye oshi mgbe isi m na ọwụda ọrịa na ibu kemikal eji asa akwụkwọ ya were ego mgbe ka m lega anya na mkpara anya mara na nna gị wee chigbo mmadụ oziri igbo mogide nọ mụọ ihe niile ọ mụrụ dịcha oke he gave birth to beautiful and handsome men ya riwo towards the end ya mgbe ọbara gwụrala ụfọrọ 1 lita ya esi ọnwụ chikwasa nne gị ọnwụ n'elu ji ya mụọ onye oshi mụọ wayo kụrụ akpa ka ego gị na-anya hụ gị akpa a ga-eji akpa na enyi eli gị bedo na anụ ọcha dị ka gị lechaa onye ị ga-egwu wayo ya wụrụ nwa afọ Igbo amụchiri ike nwa afọ Igbo amụrụ ote mụọ m echi amụrụ m ote mkpọ kachi nchim ivi na mama asụda ude onye bụ ụkwụ ya wete m rịọpụ ji aka m rịọpụrụ onwe m kpọọ gị nge masị m daa n'ala ote si ma ọ da kadị m ya kpatụlie m ọ ihe kwuru m kwuru echi amụrụ m gị lechaa onye ị ga-egwu ya wụrụ m nwa ndị Igbo anyị awụdụ ndị akpịrị ego anyị na-agba mbọ enweta ego ka anyị
we don't depend on people's money. Inye m chemical m ga-eji asa akwụkwọ wụrụ ọgaranya wụrụ Dangote wụrụ arụsị China wụrụ omena dollar wụrụ oil money ma ahụhụ makpụrụ nga ọ n'ote so te makpụrụ ka nga ọkụkọ makpụrụ n'elu ụmụ ya ị ga-eme m ọgaranya ma ewodo. Who does that? No, tell me who does that? I oughtn't hungry for money. I'm a legible personality. I am distinguished and disgusted. Oh, him wo. Agani na school. Esim got na quote pata. Have a certificate of Nikon Pope. Nyam sorry him wo. Nyam wo Nikon Pope. Oh him gaga. Nikon Pope from oh him wo. Some people may have one blender food. Oh him we imagine a man walk about. I didn't so actually get you make. Anoja. Ibe koranga bia wureshi. Shock na me shows Igbo. Wala mi anelu oche. Otile kperekwa go oku. Ochi kperekwa go okashi. Nwanne gị nwoke bụ chemical lo. Etige ego na mmiri ote emevum. Ya wụrụ akwụkwọ gaji oni mmiri ya mevum. Nle ga anya na mkpụrụ anya. Mgbe wee sị m na enwebedo na nwunye gị nwoke wee obuyelo. Awudu dị akwụkwọ na agabe m ga-aresi ala. O nwekwara onye m na-agwa ya. Gị gwacha ha na m ya m do ogbo amakpụrụle m n'ime society. Ị ga-amakpụrụ na lili. Ma Chineke kere m na gana maka amakpụrụ na lili na Christmas gị kpọm onye oshi. Oziri Igbo mụ na nnọọ mụọ mze mụọ mbụrụ ichi enwere ụdị ụmụ oziri Igbo na-amụfọdụ. Oziri Igbo mụọ ụmụ nwere dignitary nwere disqualification n'ime ndụ ha ya wụ ụmụazị gbara ọkpụrụkpụ ya ga ịmụ amụmụ protonious iniquity manye gị ya towards the end gị bụrụ akpa aga hụje ara ebe nne gị shotọta ime ga ọ ga-agwa m ya maka ọwụda oziri Igbo mọgo ote m sịrị hụ gị wudu nwa oziri Igbo ụmụ oziri Igbo ada ezo oshi ịbịara bịa ime parade ka m n'anya ka m ga-agarịrị ala were ego nye gị mrekwe m ala were ego nye apa m si eji ha pali ego elu nwa beef ndị Igbo ma anya anyị mụrụ n'anya it wasn't before mgbe anyị na-arahụ ụra onye ọbụla nwa afọ Igbo should be here should be